Okay. Mana ka ihe na-emekwanụ today. Na-aga n'iru ihe okwu bụ ife mfụkwa na-eme today sha ma anyị na-anya ọfụma. Isi ga-ama n'ụwa ọbụla onye ọbụla na-achọ freedom ga-etinye ndụ ya. Freedom fighter ọ bụrụ shuga nke ụfọdụ bread na tea. So na nke ọ na-ekwu na ozi ya bụ ya gbapụta agba asị. Ọrịa is nwaanyị ejiri esi ọsabụ na ndị udi ji ụfọdụ ya na ọsabụ. Ọ kwesịrị ịpụta ịghọtago onye ọbụla chọrọ fight for freedom kwa ndị udi dọta. Number one, ị ga-agba na ndụ na ọnwụ uke adị nna adịka n'uke ya na ndụ na ọnwụ uke ya and na ọtụtụ mmadụ ga-anwụ oke ya a na anyị na-eji okwu ya so na nwa anyị ga-esi isi na mụọ maka ya ka o ji esi ya wee mba. So ọ dị mma ka egbusisizie ndị nwa na-achọtalụ the freedom achọtazie ka ndị ga-enjoy ezi ya. Ugbu a na-egbu mmadụ ọbọ n'ọmaka eji ọnọmaka anyị nwere ike n'ọgwụgwụ a ka o ji wee pụta agba asị ya bụ so that means ọ bụrụ na ihe gọvanọ Soludo na-ekwu bụ eziokwu na ọ bụgodo na ọ pụta today na ama ngị ntị ihe na-eme nga na-emekwa. Thank you so much for joining us this evening. And this is the spot where we'll begin to call it a day on this particular edition of Street Report on EBEONADI at the 103.5 FM. Remember, it comes your way Fridays once it's 4:30. Keep the date. And don't touch the dial of EBEONADI at the 103.5 FM. I am motivated fight by Makianam with that. You know, Igbos should learn to love themselves. Igbos should learn to have each other's back. And that's the way we'll get out of, you know, the Igbophobia, you know, situation we face. The Igbophobia is happening because we are open. You know, they know that once they get to us, it's easy. They get to us. We are not protecting each other. So that's the thing. But that said, one thing they have in common is that Hamagodu Ulu one never. You have to go how any this one as one. Open I video as one. They won't get to us. Or Henna could have been at this one. And that said, this is the spot where I call it today on this particular edition. Stick with EBEONADI at the 103.5 FM. Once it's 6 o'clock after Angelus this evening, there will be news. Till we meet again. Remember to join me tomorrow morning when I bring political views your way. A lot is coming your way on this platform, so don't touch this dial. Till we meet again, I remain Martin. If I should put a number the first, the one that I call Metal. Have a wonderful evening. Okay, guys, thank you. Like, subscribe, and share. Right, hit the subscribe button right here. You rock. Dialogue. 4 corner.